Nwanne m, gwa gee ntị. So long as na ị na-eku ume na-ekupụta, o nwee ife ndụ na-akọwara gị. Life is trying to teach you something, but you're not paying attention. Then I want you to pay attention now. So long as na ị na-eku ume na-ekupụta, life is trying to teach you that nothing goes for free. As you take, you must give. As you give, you must take. So gịwa na-achọ ka Chukwu gọzie gị, gịwa na-achọ ka Chukwu mepere gị ụzọ, what have you given to God that you want God to open path for you? You must give before you take. Take a close look at what nature does. Ọ bụrụ ihe agwa gị na nature na-eme, achọrọ m ka ị jiri aka gị kpọrọ onye akamụ. Ọ bụrụ na emepe ha na were mkpụrụ ọka tinye ya, do not expect harvest when others are expecting harvest. Ya kpatara Igbo ji wee sị gị na akụ nwata akara na mmụọ na ọ dị apụta ife, ọ dị epu ome. But it's quite unfortunate na ndị sị na ha bụ ndị Igbo na-asụ Igbo, mana ha anaghị aghọta Igbo. Ya mekwara Igbo ji wee sị gị na ọ bụ ebu jụrụ akwụ ya ya agba. Mana ajụjụ wee jụọ gị, ajụjụ wee bụrụ, gịnwa bụ onye Igbo, ime ebe bụ akwụ gị? Yes, ị na-ebe na ihe na-esiri gị ike, things are not working well for you. Wee jụọ gị, ime ebe bụ akwụ gị? Ị ga-ama na ebe bụ akwụ gị ya wụ onwe ka o si wee dị ije jụrụ pụtakwa dị ire. Akwụ gị bụ ikwu nne gị, maka na ndị ikwu nne gị nyere gị arụ iji wee bịa n'ụwa. You are the spirit that dwells inside this body. The landlord of this body bụ ndị ikwu nne gị, because that is where your mother came from. Your mother bụ ihe sign a surety iji bịa n'ụwa, because all through your mother ka iji wee bịa n'ụwa. Ya kpatara Igbo ji wee gwakwa gị sị gị na ọ nne bụ isi, nne bụ isi. Without body, spirit can never manifest in this life. So kedu ndị nyere gị body iji wee na-eme exist? Kedu ndị biri gị moto ụgbọ iji wee bịa n'ụwa? Ọ bụ ndị ikwu nne gị, ọ ha bụ akwụ gị. So ebe ahụ ka ọ kwesịrị ọ nọ ije jụrụ wee dịkwa ire. Ọ bụrụ na ire gị gwụ, ije jụrụkwa ire. Igbo, the same Igbo ji wee gwakwa gị sị gị na ọsọ chụwa nwata, ọ na ikwu nne ya. But you do not know your strength nke iji ama your power. Ugboro one ka ị gagoro ikwu nne gị were ihe dị ndụ kenee ha? Ugboro one ka ị gagoro ebe ahụ gbuo ikpere n'ala, kọwara ha ije gị, sị ha na-ekwe ka ije gị si wee dị? But ụfọdụ na-asọ ndị ikwu nne ya aka oyi without understanding that that is where their power came from.